what is benefit of sacrifices? Yeah, the benefit of sacrifices is that when you na-akpọ ịchụ aja. Ịchụ aja comes in many ways. Ịchụ aja abụrụ sọ mgbe ị chụrụ aja ihe mme ma ọ bụ n'igburu ọkụkọ ma ọ bụ n'igburu ewu. No. Enwere ụzọ mmadụ si achụ aja dị iche iche. Onwere ihe anyị na-akpọ white sacrifice or fruit sacrifice. That sacrifice is sacrifice anyị na-eweta fruits. Yeah. Ihe ọnụ na-eri. Maybe were ihe ọnụ na-eri like sweet bananas, those things the eatable, biscuit, bread, all those things. Gaa na mmiri kpesie ebere nye ya all the living water, living things there, like fishes and rest of them. Erie ya. Ha nwa na-eri ha nwa mana ihe a bụ ihe something foreign. Na ọ bụrụ ihe dị n'ala because they eat mud and earthworms and rest of them. So whenever they see a sweet banana, they see bread, oh, ha ma na mmadụ wetara ya. And ọ bụrụ na ị mara na ha na-eto Chukwu. So mgbe ahụ ị wetara ya, oh, ha sị Chukwu okike ekene dịrị gị. Biko gọzikwara anyị Eze-Ana ebe o wetara ihe anyị ga-eri. The same way anwa ịma na nwere azụ bi na mmiri ha rụrụ ọrụ m ji, ha rụrụ ọrụ m ede, ha zara ọrụ m ilo. So virtually they did nothing for me. So whenever I remember na ha bụ ndị Chukwu kere eke na iriri ihe oriri, I'm doing it out of love. And whenever I show them love, they intercede for me. Yes, even animals, even those ọkụkọ and the rest of them. Ndị nna anyị ha nwere ike ọ na-eri nri. I remember when I was staying with my grandma when I was small. Ọ na-eri nnukwu nri ụkwụ n'ala. Ụmụ ọkụkọ ma lizard and so on abịa rie ya. Ihe a bụ aja ọ na-egosi love to pets, to ụmụ anụmanụ nwere na bịa. Ihe a bụ love. Ọkwa the same way Chukwu ga-esi gosi gị na ị chụọrọ ụmụ anụmanụ aja ka ọ ga-esi gosikwa gị mgbe ị were ihe jee motherless baby home ma ọ bụ nyere almsgiving. So ịchụ aja bụ whether m na-enye almsgiving ma ọ bụ iwepụta ya own time jee mee ihe a na-akpọ corporal work of mercy ma ọ bụ na iji eme ihe a na-akpọ joyful activities. Create your time na cancel youths na-agwa ha ihe ha kwesịrị ime na-create your time now for the benefit of others. So whenever you sacrifice, be it money, be it food, be it your time, for the benefit of others, that is sacrifice. But I can tell you, by doing all these forms of sacrifice, you are building what we call building personal relations. Because mgbe ị na-eme ndị ahụ ị na-achụrụ aja, ị na-eme ka ha mara gị. Mgbe ị na-enyekwara mmadụ aka, ị na-eme ka ha mara gị. All these things, ị na-ebuild personal relation. Ndị anwa ma ọ bụ ụmụ anụmanụ ihe na-achụ aja gara asị Chukwu okike ahụ ize Eze-Ana bịa lụta anyị wee nye anyị ihe oriri. So by then mụ na ha bụrụ friends. Nwanne m mụ na ha bụ friends. Ụmụ mmụọ gara asị oh Eze-Ana bụ onye nke anyị. They will be fighting my battle in the spirit realm. So what I'm saying is that ịchụ aja n'ụdị ọbụla nwere uru dị na ya. Mgbe ị na-achụ aja ka ị na-ebuild personal relations with ụmụ mmụọ dị iche iche na ndị ị na-achụ aja n'isi fa. And mgbe ọbụla ha nọ fụ ka ihe ọjọọ na-abịa ime gị, they will prevent it. So a sị na ịchụ aja mara mma maka na ịchụ aja nọ ka onye pụtara nọ na-eme ọpụta ọfụ ụmụ okorobịa gasị onwe ihe o nyere ha ha like ya ha nwere ike ha fụka some certain things chọrọ ime gị. The youth as you know this man is a good man. So ọ bụrụ maka aja ahụ ọ chụrụ over the years for their own benefit. So ihe na-ekwu bụ na ịchụ aja in all ramification is very important, and then na-achụ aja you will never regret it. Thank you. Is amosu real? Yes, amosu, whether amosu is real, yes. Amosu bụ witchcraft. Amosu nwere amosu mmụọ nwa amosu mmadụ. Amosu bụ o nwere ndị ji obi ọjọọ wee na-ata mmadụ amosu. Mgbe ị fụrụ ihe ọma na-achọ imere mmadụ, out of envy and jealous, you go and block it. Ọkwa amosu ka ị na-ata onyanwa. Mgbe ị fụrụ mmadụ, out of jealous, ị gbaa amasị, that is, you lie against the person for your selfish benefit in order to tarnish the person's image. You are amosu ka ị na-ata. Mgbe ị nọ na plan ihe ọjọọ ị ga-eme mmadụ, amosu. Mgbe ị fụrụ ihe ọma na-achọ imere mmadụ, you went and block it, is amosu. So amosu nwere nke si n'aka mmadụ abịa
nwee nke si n'aka mmụọ. Example, mgbe ị fụrụ nwanne gị ka ọ na-aga n'iru, ije gwọọ ọgwụ ka ị wee megide ka ọ ghara ịda agazi n'iru, amoosu ka ị na-atị ya. Because before mmadụ eje gwọọ ọgwụ ka o wee stọpụ ihe ọma imelu mmadụ, you must first of all hate the person and plan the person's downfall. Ụfọdụ na-ejekwa engage negative spirits, those social miscreants nọ na mmụọ, ka ha jee rụọ ọrụ ya ọjọọ, ka ha jee gbuo rie mmadụ, ma ka ha jee kwari onye ahụ accident. Amoosu. Anyị n'Igbo na-ekwu okwu sị na ọ mmadụ, ọtụtụ mgbe ọ mmadụ na-akpanite ajọ mmụọ ka o jee rụọ ajọ ọrụ. The same way etu a mmadụ si akpanite n'ụwa mmadụ ejego bie ndị ajọ mmadụ, men of underworld, ka ha jee gbuo rie mmadụ. Ya? So mgbe anwa iji aplanụ ka ihe ọjọọ ka o jee mee mmadụ, amoosu ka ị na-atụ onye ahụ. Mgbe ụfọdụ eje kpanite ụmụ ajọ mmụọ ka ha jee rụọ those dirty jobs. Amoosu. So ma ọ bụrụ na amoosu ọ na-eme exist, amoosu na-eme exist. And then nwere ụzọ ihe na-eme onye ị ga-eme ka ị wee prevent onwe gị from amoosu attack. One, you must always long in for something noble. You must always keep your thought pure, your mind pure, so that you will not attract ihe ọjọọ. So maka na ihe eji tụrụ mmadụ ka a ga-eji tụrụ gị. Bụrụ onye na-abụ agam n'iru mmadụ a na-eme gị obi ọjọọ, ife onye na-aga n'iru ọ na-enwe ntachi obi, obi ntagide, anya ụfụ, then ị na-enwe ụdị ihe dị mana nke gị ya abịara, because you must be happy for ihe ọma mere mmadụ ka nke gị wee ruo gị aka. So amoosu, to prevent amoosu, ihe agbagoro mbọ n'ime onwe gị fụ na onwere onye iji n'ana, maka onye ji mmadụ na ji onwe, na onwere onye iji obi ata amoosu, na onwere onye na-abụlọkụrụ nke ya. Ka abụ ofu ime nke a, amoosu mmụọ ama abịakwute gị. Nke ọzọzi bụ ụfọdụ ndị amoosu mmadụ na amoosu negative thoughts flying up and down. Enwere ihe anyị na-agba work of to tie ndị amoosu. Anyị na-eke ndị amoosu for ndị nwere privilege or ndị nwere the gift ịtamụ those negative forces, to keep them at bay. Ya so that onye nwere the powers amadogo some of the things ọ ga-eweta wee put a barricade, put us under between you and ndị amoosu. Ka ndị amoosu ghara idenye gị nsogbu. Ọ dị etu a ndị mmadụ na-arụchi ụlọ jeti security, beef up security around his house, or to keep men of underworld, ndị amoosu mmadụ, to keep them at bay. So etu a ka ọ dịkwa na spiritual. Enwere ụfọdụ ọrụ ọ na-agba, ọ bụrụ na anyị gbaa afọ chọpụta na amoosu onye mmadụ nsogbu, enwere ụfọdụ ọrụ ekwesịrị ịlụ to destroy agba ọjọọ ha kagoro aka and keep them at bay. Thank you. Is there anything like family curse? Yes, thank you for that question. Yes, enwere ihe bụ family curse, and I will explain. Enwere family ị ga-abata na ya, amago m family one ha bịara befa wee wụ na ha na-enwe, that is untimely death. Kedu ka ị ga-esi wee justify this particular thing? A family abịara nwee 3 boys, 2 girls. N'ime ya family anwa, that family anwa, ihe ndaba na-adabara ha. Uncle Okechukwu na-eje to Cameroon, ọ bụrụ na ọ na-eji ụgbọ ebe wee na-eje wee ebe anwa ụgbọ ha capitalize ya, ụfọdụ survive. Uncle Okechukwu so na ndị nwụrụ. Ịbịaga na Uncle Ifeanyị na-eji ugwu Awụsa, ọ pụọ ebe ahụ attack ya motofa, ụfọdụ ndị nwụrụ moto ahụ, ụfọdụ survive. Uncle Ifeanyị so na ndị nwụrụ. Then Uncle Emeka na-eje Ọnịcha, slave late tụọ ọgụrụ Emeka ọnwụ, ofu family. Now ndị Igbo na-atụ n'usi na agba mbụ ọtụọ n'ogbe, agba abụọ ọtụọ n'ogbe, ọsọ ogbe ka a pịara akụ. O nwere family ya abatabeghị odoge anya na ha na-enwe untimely death. Nwee family ya abịa na befe ifo na ha na-enwe ọmụmụ na-adị ha difficult. Ebe a mụrụ ụmụ okorobịa 3, Ifeanyị nụrụ nwaanyị, nwunye ya mụtara nwa. Emeka nụrụ nwaanyị nke emegide IVF, emekwa ọnwụchapụ. Enwere ike emeta ofu nwa nwaanyị. Uncle Kesele, the same thing. Nwa nke ọ mụtara amụta macha nwụ anwụ.
So ifo na ndị a na-asụ ọgwụ n'ihe gbasara multiplication. O nwere family ya apụta ọ bụrụ na ha na-enwekarị strange illness ha na-aya. Nwee family ya wee pụta na befa adịghị enwe onye na-akarị 60 years ọnwụ egburu ya. So o nwere ife ga na-eme na family na-ajụ ọ na nwa mgbe ka ama na-akpụ isi ka ọ bụ na agụba adọrọ nkọ. Ebe ndị ọdọ si ga ha si ebe a ga nsogbu adị. Ebe a pụtara mmadụ 10 anụ na ya nwere gunshot onye ya nwe ebe a member of that family ndị ọdọ ama escape. Ebe a pụtara na moto enwe accident bọs bujuru n'ọnụ enwe accident moto somasọtụọ ofu onye nwụọ na dị moto ọ bụkwa the same family. Family ya nwee ike every 3 years a na-akwa mmadụ. Ma family ya pụta na be ha mụrụ ụmụ okorobịa 5 even their mpa ha family a uno ha bi na ya bụ uno the ancient houses of their maybe great grandfather. Now ịbata na ya ọnkụrụ Ifeanyị na-azụ ahịa na Alaba foundation ka o merụ n'ụlọ ya ọ rụchara ya arụcha nwee problem na business. Ọnkụ Uche na-alụ ụlọ nke ya na blọk o mechara foundation dolitete obere blọk nwee showdown arụchara arụcha. Ọnkụrụ Okorie na fa nke ya wụ na o nweburu ego before ọ na-alụ ụlọ na linta ka ọ kwụsịrị. Ịbata na family a udoghị anya na-enwere 4 uncompleted houses. Ị na-ajụ onwe gị kedu ihe kpatara o ji abụ ha, mana ị ga-afụ ndị agbata obi ha kpampịam ha lụọ. O gosi na no smoke without fire. Ajụjụ na-ajụ bụ ọnwụ ma enwere family cause. Eso mmadụ family na-abụ onye ọbụla nụrụ nwa di na befa after 3 years ọ nwụrụ a na-ekwu nke a nwegido mmadụ ịtọ nwụọ ebe jụwazi ese rụwa ọrụ dị na ya chọpụtazie ihe merenụ wee je mee the appeasement mee ihe kwesịrị ime ọnwụ kwụsị. So ọ bụrụ na isi na ụdị ihe na-eto adị eme exist ana m achọ ịgwa gị ihe dị. So ụmụ enwere family cause enwere. However onwe family ihe na-aka ọsụkwụ ya nwere ike ịbụ na-emebiri ọgbụgba ndụ gboo ma ọ bụ na-emewuru nwaada ma ọ bụ na-enwere umewuru nwaanyị bịara iji edi ma ọ bụ na o nwere onye akwara akwa. Those days those spirits a na-agba ha ụta mmụọ. Ị nwere ike isi na ikwere mana ọ na-eme exist. So ọ bụrụ na enweta ụdị ihe eto enwere ka esi break family cause. Yes, enwe mmụọ a ga-eme appease eme, enwe ndị a ga-eme restitution eme, enwe ndị a ga-eme akwụ ngọ akwụọ, onwe nke a ga-eme restitution restoration eme. Emesi ihe ndị efu na ihe ndị apụsị. Thank you.